from your boy, John, why I like a castle. What to tell me? None of one. What do couple? I think I cannot tire. Ever cannot tire. Why an elephant? Follow the good you allow to pass the Inugo. I didn't have one son. I don't know whether they go once and ask like I said. Yeah, they go once. I like it. Bacana, do I not horse? I think give them horse. They will last work away. I come out on the link. I put the link. I come out on the link. Oh, you're jiggling again. Can go to tomato. I'm tomato. We're going to get 1,000. Jesus. But tomato can't see. I said, I'm getting no money. Not what I want. You know, Cabe going to 1,000. 2,000. As in tomato, 1,000. Jesus Christ. I one idea. Tomato na dine go na zami baraka eba. Can't you why you see lupo fefiko? Why buy in them gari be go no? Nka kita na 25. Nka 5,000. Mbo gari. All the kuna kan ata. Oneki go. We no. Agwa go no afi. Ke ye ni na jisi ego. O gari ke ya albalu mo no. I talk one one you mojo kwa kisi no. Niko yam kare no 500 kan ne go. Onye para. Jesus. Panimo le 500. No boda ya kita na Nigeria. Ego de kiyele. America bere maka na ihe kojuru no kari. Weruzi ari mro nwa. E mara ko ma ni seli. Ina ma no na buti bi kan wa mli katani. Isi ezi molo nwa ko nwa molo nwa ka. Chidi kaneli ya ba ko ora chidi ko we yi logi. Oyo kwa na de ko me le oga oge ndi na agbo. Macha ba ko ife ifum na agbo. Oge na go na Anglican girls. Imi ni ande de na. Na ko si ara wa ya da ka si akotalo. Ne boy we na tomato. Tomato gara hapo ndi outside cho itu fi akwa. Because my yam gari o. Ke yam meme one ka mama. Ego de kisini hele. Wa we say 2,000. Me ado gari fu. Gari na put na nteje. Ifuzi mu bonwe ile 1,000. Anwu busisira akpọ adịrọ ọ tinibu gburu akpụ ọ bụrụ tinibu ma na-anwụ abụ m mmiri konye ezi anwụ amamụ mmego kwa 1,000 nlo nteje ka ngolu biko tinye ya ba kebe kios ah ya igoro m gari bi ta gari o sale gari bunye oya una nwanyi mo jenye ndị be techi wee go biye jenye ndị be ngolu gari kwatala ọnụ ụdị ya adịrọ ba ya adịrọ mada ụdị ya adịrọ ọkwa mụ nwarụ ga-egusi ịdasị ịta garị m ịma na ịra tụka m na ị na-abụ nwe problem ịchọ ọgụ ya nụọ ya nye 1,000 naira m binye gị n'ụmụ ojii maka ije wee zụọ azụ ka agụta ọreke ngwanye 1,000 naira mgbe ọ bụrụ ifu na-eti ego maka Tinubu na-ele tomato Baba la pukwa na ntaro. Jukwe esem na Anglican girls. Jukwe esem na Anglican. Jukwe esem wa yu mudio. Ne 1,000 naira. Ichaka m na enwe problem. Na